Ngwa, kirikwanụ onyonyo nke a, kirie ya ruo n'isi, ọkachasị ebe Agbọmma na-asị nne ya ma akọ ya, sị ya ndo, bụrụ ndo. Nwatakịrị a asọgbugo m. Biko nụ, kirienụ ya. Ị na-asị m yọọ ya mgbaghara kemgbe ka mụ kpasịkwa n'iwe, kemgbe ka mụ kpasịkwa n'iwe. Ịkwasị isi ndo. Ka ị na-asị ya ndo. Ịbara ya mba, ịchọ ka o bee gị akwa na ntị. Gee ntị, ọ bụrụ mba ka mba ikwukete ibe nwayọ, welite ọnụ gị, mebi iwelite ọnụ gị, onye ahụ anụ ive ị na-ekwu. Agwa m ya kịta bụrụ oge na-ele strawberry. Maka na ụlọ ozu ya. Onye ozoro ya, o nwere ozo ya, mana ebe akwa akwa na ebe kịta bụ ka ndị gotere ya strawberry ebe mezi na-akọ strawberry. Ọ na-ebe akwa maka na ịbara ya mba, ịbasiri ya mba ike. Ka o ji ebe akwa. Ya ka o ji ebe akwa. Onye gwa gị ya? Nwa ya gwa m. Ee, bụrụ eziokwu mgbe akwa Ọ na-ebe. Eziokwu, akwa ya zikọ ibu ya o kweta. Ọ mana ọ bụrụ onye onye ahụ ezigbo ama ebe o ji ebe akwa bụ na ọ chọrọ ka ngotere ya strawberry. Ọ ya. Ee, maka echi. Ị nụrụ ihe okwu kịta? Ọ chọrọ ngote ya echi na-akọ strawberry, na-emebe strawberry ka emezigote strawberry echi, ma deli ya. Ehe, ikwe nne ya eji nwa wee kwụ ya. Gịnị bụ? Ehe, ede ele nne ya na shop. Ngọje ele nne gị. Eh? O kwesịrị eli nne ya. Ka ị kwesị ile nne na strawberry. Ya ejiburu eme nne eji eli nne bụ okwu strawberry ka ị na-ekwu kịta. Ya ka na-ekwu ọzọ. Ọ bụrụ mụ, ọ bụrụ ya ka mụ na-ekwu. Mana ọ bụ na ede ele ya eji nwa wee kụọli ya. Akọwagolu m ya ka mụ na ya sopụ apụ kọwali anya. Aha, mana ụlọ ozi gị ya nụ. Maka iji bazie mba ka o ji bazie akwa. So ka ebe mmemme kịta. So esi ya ndo. Zikọrọ ndo. Maka ya wee si ya ndo, ọ bụrụ zikọrọ ndo. Ọ bụrụ zikọrọ ndo. O mee gịnị? Maka ya. Ngwa, ndo o. Ọ bụrụ ndo o. Maka ya ọfụma. Mma abụọ gị isi o, mma abụọ gị isi. Onye abụrụ nkịta, ọ ndo ka ọ bụ nkịta. Ke wọzọ ya na nkịta. A na-eme nkịta otu a daa ndo. Ngwa, maka ya ọfụma, bụrụ ndo. Ọ bụ nkịta. Ngwa, ndo, ọ dịgo mma kịta. Mgbankwọ obele mma lọya ikpe ama, the law, the court, the jury, the judge. Gịnwa bụ court house bụ kọtụma, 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 ọgbọ kọtụma shalom kọtụma igbova ncha niile. M na-atụ gị egwu, gbaghalụ Bụ chezọ. gị emeligo m gị. Ị na-emeri m mgbe ọbụla, adị m agụ agụ. Unu ahụrụ nwatakịrị a? Nwatakịrị a asọgbugo m. Agbọmma asọgbugo m ya. Nne na nna Agbọmma, ana m ebunye unu aka ya, aka abụọ ka m ji ekele unu. Unu na-eme ọfụma. Hei, nwatakịrị amachachara ihe na-achị ya. Agbọmma asọgbugo m. Otu o si eche echiche, etu o si ekwu okwu, otu o si hụ nwanne ya n'anya, na-agbachitere nwanne ya, ee, etu o si agwa ndị nkụzi ya na ndị ọzọ na ya ya hụrụ Igbo n'anya, ọ sọgbugo m. Amaghị m ka esi zụọ nwa nke a. Biko unu, amaghị m ka unu si mee ihe dị otu a, mana biko unu kesaa nzọmụkwụ unu, kesaanụ nzọmụkwụ unu ka anyị mụta ka unu si wee mee ihe dị otu a n'ahụ nwatakịrị a. Agbọmma machasịrị ihe. Agbọmma nwechasịrị akọ na uche miri emi, ya akọ na uche ndị okenye. Unu ekwu okwu otu a na-ekele ya, sị na-ekwe m n'anya, biko na-ekwe m n'anya, biko. Nwatakịrị bụ ọkaikpe, nwatakịrị bụ ọkaiwu, nwatakịrị bụ ya onye nkụzi, nwatakịrị bụ onye nyocha, nwatakịrị bụ onye ndezi, nwatakịrị bụ ya isi gịnị. Nwatakịrị a bụ ee, ụtọ ụtọ nwa ee.